eventually, Owele, Darano. Teresa Amugo n'ebe. Okay. Unu n'anya ọ bụ ya bụ onye nwe ya rapụ nke nwụ na London. Ọ bụ ya ka a ga-akwanyere ugwu na Friday anụnwa na-abịanụ. Ọ bụ one of our sons. Mụnwa na onwe m kụziere ka tata ozie ma ọ bụ na-ebunata gị ya. A ga-akwụ ya na Friday. Amara m ụbọchị ahụ ka a ga-agakwa Holy Cross. Ọ ya bụ after that. Anyị enye unu information maka ya. Daalụ. Nke ọzọ bụ ka anyị si wee wụsa arụ ebe a nụnwa nọrịa. Ọ dị nka ezinụlọ anụgwuo m amara m nwa mba oje so ha ezinụlọ anụgwuo na mba oje so unu kacha oyi na ebe a unu anọ na ha karịrị unu agbasa na ha dị nkwadebe n'ilo na ha na-eche unu so agbasa ya ejebe anyị malụ ka anyị si eme ụmụaka first before na-elu ndị okenye na ha ya azụ anyị nri. Daalụnụ. Onye nwanyị nọnyere unu. Ka Chukwu jike niile gọzie unu nna na nwa na mmụọ nsọ. Lawanụ misa gwụsịgo. Hymn 122.